Ndewo. Hello. I'm Yvonne Mbanefo. Abum Yvonne Mbanefo. This is another one of our daily Igbo words. Today's Igbo word is Nduku. Nduku means potato. Learn how to say it by repeating after me. Nduku. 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 You can only learn how to say it by practicing. Examples of sentences using the word Nduku are: Nke a bụ otu efere nduku akwọrọ akwọ. Nke a bụ otu efere nduku akwọrọ akwọ. Nke a bụ otu efere nduku akwọrọ akwọ. Ọ na-eberisi nduku ndị a. Ọ na-eberisi nduku ndị a. Ọ na-eberisi nduku ndị a. Luke na-ata nduku eghere eghe. Luke na-ata nduku eghere eghe. Luke na-ata nduku eghere eghe. A kọrọ nduku ebe a. A kọrọ nduku ebe a. A kọrọ nduku ebe a. Nduku. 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 Abum Yvonne Mbanefo, and this has been one of our Igbo words and phrases. Ka o mesịa. See you later.